arụmọrụ na Golden Oil, arụmọrụ na Grand Senate, then ruo na Julius Berger as youngest dumper operator second Niger Bridge before nweta contract si be anyị pụọ baa Germany sizia Germany nọdụ Finland today. Guys achọrọ ịmụ aka ọrụ ịbata be anyị nkịta nwanne ihe guys kpoju ma nwoke ma nwaanyị my brother bụ anyị chọrọ ịpụ apụ ibi obodo a ma ọ bụ na ị nwere aka ọrụ ịtakata ise efere mbụ ga-erichasị ya ifu mba olicha I swear to God mbụ ga-erichasị ya. Okay, my brother, mother ga-asa gide nwe efele mbịa niile elichiche. So mmiri oyi asa efere n'obodo a mmiri ọkụ na-ezupụ ọkụ with pressure ọkụ imi ya na-akpọ pressure ihe a ga-ewucha gị mbụ ọ ga-ewucha ọkwa nna afụ guys na-eme ya ihe aka ha dị afọ ha rụọ ọrụ 2 weeks asị gị na aka na-egbu ha mgbu ifu aka ha okochie eko hie maka achọrọ ịmụ aka ọrụ onye mezie ya mee ya ọfụ na ọdịrị izu ọmaba street ojebe nga this morning maka na onwe ndị egburu egbu taa na China ka ihe na-akọwalụ m ọ bụgodu na ọbụlọ ndị Igbo mmadụ ọ black people o nwere ndị egburu in fact o nwere ndị ejide tata na Indonesia ka ha na-aba aba o nwere ndị bụ ihe na-ekwu osi aba bụ osi aba na-apụ ha da water the impetus of aka ha da water important ọ dị na ị nwere aka ọrụ. Oh God nna ya guys patuo ha da water ihe na-aza na mmadụ nwere aka ọrụ like amụrụ m ihe ọ ga-arapụ ndị be anyị ka m gwa gị eziokwu ya mgbe m dapụrụ njem ọ bụrụ na m enwere aka ọrụ m kara ịtagbu onwe m n'afọ guys mụ na ha so bata obodo a agago mfe a ihe a 14th month m na Finland. This is my 14th month. Enwerekwa m akwụkwọ o echighị m aka elu nọma mana ana m eri ifu my life nọma na-arụ ọrụ ịtọ dị oke. My brother na Finland anyị nọ na inwela akwụkwọ mana enwere m akwụkwọ then ya nụ ịchọ ngosi gị my asylum card. Echighị m aka elu n'obodo a February 13 tọ ihe m batara obodo a last year. Akwụkwọ m gbape ka m ji wee bata mụ a bụ a truck driver abụ m ikedo ụdị katapila ị ga-ewetara m dumper or is it payloader or wheel loader or excavator ọkwa certificate ọ bụrụkwa pụtawara ọnụ na-asị na ama m eme ya mgbe mba abega ka m kwadoro onwe m ọfụma panye njem were akwụkwọ jide and mana iwere and those things now ebe a na-anwụ ya be anyị dịchakwa ọ dịchakwa mana achọrọ ha achọrọ one guy akpọtara na site ceremonial site o nwere ebe a na-akpọ ceremonial site na Berger because second Niger Bridge bidoro from Onitsha wee baa Delta side wee baa side Asaba across Onitsha bụ ceremonial bridge ka a na-akpọ di ya o nwere one guy akpọtara di ya onye Imo steeti ka ọ bịa mụọ ọrụ na ihe onye a na-eme chifu hutu like this ọpala Igbo solu guy si na-akwụ na toll gate di ya wite okpiri o sechi Igbo anyị ihe na-ewuza ibu ihe excavator o were excavator efekasị otu a ka ọ gị kwuru ka ihe ya mmịa bịa mmịa mmadụ guy ya na-akwa nri na baro na-abịa elesi anyị nwa na-arụ ọrụ nri na-efifi efi oburu sami okobịa kpọta nwa ya nwoke ga-adị ebe 22 years ihe akịta na-agwa gị bụ as far back as 2021 onye nlo na Berger as youngest operator kpọta nwa ya nwoke biko m gosi nwa m ihe a nwanne dị guy achọrọzi ịba uru isi eko ka ihe eko si ihe ọ chọrọ bụ ka ọ na-anya keke ego ọbụla ọnya ka efi ya ọkwa ọ na-anya keke o buru ha niki ndebe n'iru keke. What are you telling me? Guys actually ibu and all these things na-eme our younger people na-eto eto pụta na afọ ya chee na life onye ịkwasịrị ya mụọ ọrịa ọ na-apụ ala o nwere ihe ọ chọ ọ na-afọ ya asụwọ anụ m ka ị na-asị na mmadụ bịa wepụta onwe ya sị na ọ chọrọ ịmụgosi pepụ ihe a mana GM ga-ejuru eju mana pụtagoro kịta sị na ị na-eme charity pụtagoro kịta sị na o nwere fon ịta ụta n'ụzọ a na ị na-achọ onye ị ga-enye ya ifi ya GM ga-eju mana ịmara na ọ bụrụ na ịmụ ọrụ na-anwụ all those charity things gụwa na onwe gị ga-eme nkwu ya ex m na Naijiria mụrụ nwa ana m akwụ ya ụgwọ ọ bụrụkwa nwa m o na m na-etravel si ya o nwere ka ije m ga-esi wee dị ifu dị nụọ o nwere ka iji ya si dị ọtụtụ ime m na-akwụ nwa ya 5,000 ihe a social media each month and agwanye na mma akwụgide ya ụgwọ a o ruo 18 years nwa ya ruo 18 years Chinaza mana my ex ọbụlọ gị mụrụ ụdị nwa ọbụlọ nwa m pipụda ụtọ mkpọ ya na fon aba mana ọ dị ụtọ ka ihe si wee dị
because as na ihe mere mee ya ọfụma na-adị mma kedu ihe eji rapụ this girl na des ọ gwara ya na ọ ga-anụ ya buru ya na this machine tụọ ya ime lapụ ya dịka ya nwere aka ọrụ onwe aka ọrụ onye ụmụnachi achọrọ m ikpe ya afịa especially this thing karịrị na Anambra ọ karịrị na Anambra ihe dị too much adịghị asịkwa na ndị na-anya keke abụla aka ọrụ mana at least ntolite kịta nwanne m pam na-anya keke ntolite ozugbo afụgo m ka situation dị ọbụla mmadụ ga-asị m kuruo dat chọọ ya by this way baa uru. My brother onye ebee ka ewu abụ m onye Udi abụ m onye Enugu steeti yes gaa n'ilu nne people actually that is and even self omekwa m nne brem gọọmenti mgbe m batara Nigeria 2023 eje m na gọọmenti haus Ọka sigodo ka njigodo fụ the institutes ha nwere maka aka ọrụ ndị mama ebe a ga-testify epostu m ya n'iru akwụkwọ m pụta di ya nwanne ịfụ machine sewing machine ekposalụ tractors ekposalụ mana gọọmenti ekwela ewepụta ndị ga-akụziri people those things. onwere ntị ikwu biko nu our brother watan passion ya I don't believe na all the any type of bias by state lines ono ne Onitsha ono na Anambra wee to so onye afụtani ya na biko ma ndị nọ na FYP ma ndị nọ here biko o ji passion ekwu okwu onye afụtani ya na onwe steeti ọ na-ekwu okwu against biko nu anyị chọrọ ka anyị na-amụta na ihe so many of you people unu anaghịzi na-adị emotional ekwu okwu onye ọbụla some people pick offense unu anaghịzi na-adị emotional ka anyị na-receive na eziokwu ka o kwesịrị ịdị unu anaghịzi na-adị emotional my brother gaa n'ilu I'll be so much unapologetic about this. Sorry biko ihe mee nji wee kpaa Anambra bụ nọ steeti m nọ na ya to amarọ m Enugu mpa ma akpọnalụ m village onwere ebe ị ga-akpọrọ m especially within Onitsha Ọka ma amalụ onye a mee nji my bro abata m Nigeria meet ye guys na Ọkụzụ Junction young guys ibe m ịma na hafụ onye ji to something chachacha nye ha 500 ime ihe ndị a mee kama ha ga-eke like isa ha ga-eji ya jegoro ezu ha were ya jegoro semolis n'ọdịdị ya atọ ihe paketị semolis na-achị ya ịnọ mgbakporo ịnọ gaa ya alagbaa m otu aka nsi paakị ya na-ekiri ndị a alagbaa m. My brother cheli regret na iwofute inwe ike regret zie na iworu data ego nyezie onwe ka o si dị n'obi mgbe ihe a na-eme that time. I swear to God ka this guy si wee bịakwute nsị m onye isi chọchịa nna anyị ego ka anyị tachie n'ụtụtụ a njọs tinye aka na Pidgin Co were 500 chọrọ ya ọsụm onye isi na nke epekakwa nsị ya ngwa maneji ndị ọzọ bịa nsị ya ngwa manejizianụ nke a isi mkpata njikwa nye ha ego bụ nọọ jos ka ọ bụrụ onye si nwaanyị o ji nye 500 naira onwe ego o nyere enya nye onwe nanịkwanụ m anya ọ ya na-ewuli ejegolo ọkpa ma ogolu mmiri 500 naira ogolo mmiri ọ ya na-ewuli ejegolo pure water onwe onye na-ebi ego ya dobe nwanne m kwuo okwu biko lafu ndị 500 nye 4 guys ihe ha ji ya wee mebi ije were ya golu St. Maurice rọchi ya ozugbo golu St. Maurice na-achọkwa ịdọkalụ kaikai leda sef a na-asị ya na this guy good time my brother Cheli oto gị nọ na comment na-ede asị m onye na-ede bring me up I have something to say bring me ikwugide edite na ọtọdozie m n'onu ya ọ dị m ka ijizi aka todo m wee tụ na m ebugote ihe nwanne gaa n'ilu akpọrọ m ka mmadụ na-ede na 500 is not money ihe mee nji wee were 500 nye that guy bụ na eche m n'ofu onye o nwere otu ọ ga-abịa isi fụ ndị abụọ okpuru chara ha ana m approach ama ọbịa one day ka mba ihe m na-agwa gị bụ ihe mee mgbe m bata be anyị na-afụ nwaanyị na-aṅụ ọka otu a guys ekposarụ onye obi otu onye isi chachacha chọrọ m ọka dị ume na drag ọka ya with all these young guys si onye a na iji m ụgwọ ịtago ọka aba nwanne ụnyaa ịkwụrọ m ụgwọ ịtago ọka aba so ewekwana ọka m again ị na-afụ agadi nwoke ndụ na ume 20 something years ị chọrọ ịmụ ọrụ